Ụmụ akwụkwọ ndewonu. Aha m bụ Oriakụ Onyeije. Welcome to my channel. We are singing a song with the Igbo greetings. Good morning, ụtụtụ ọma. Good afternoon, ehihie ọma. Good evening, mgbede ọma. Good night, abalị ọma. Good morning, ụtụtụ ọma. Good afternoon, ehihie ọma. Good evening, mgbede ọma. Good night, abalị ọma. Ngwa gụọ nke gị. Ndewo.